bezoku nke onye metara ga-adịrị ya ekelela m onye ukwu kelee ya nta ebe ọ bụla ị nọ wee na-ege m ugbu a ana m asị na ọ ga-adịrịrị gị na mma ịnọrọ n'ala Igbo ndị aba n'Igbo niile Enugu, Abia, Imo, Anambra, Ebonyi na ụmụnne anyị Benue nakwa obodo gbara anyị okirikiri ụmụnne anyị niile ma ndị nọ n'akụkụ Edo ebe ọ bụla ị nọ wee na-anụ olu mana masị na ọ ga-adịrị gị na mma ma ndị na-ege anyị na-ekiri anyị na mba ụwa dum. Asị m ana Igbo onye ọbụla na-eme nke ọ na-eme ya cheta ala Igbo na-asị na Chineke kere ndị Igbo ga na-echebe unu n'udo na-abata n'udo. Abụ m Chizzy ani ọ bụ Tobechukwu nwa Chibueze na-ebubo ihe a niile ụwa wee na-afụ ya na ụlọọrụ na oyoyo ndị ụwa. Ọ dị mma, anyị ga-agbapụ ọsọ ozigbo na izu ụka gara aga anyị kuturu wee lụtụ aka gasị na ihe gbasara ụzọ n'ime ime obodo. Ndị niile ahọrọ ọkwa ndị kwesịrị ime na ụzọ dị n'obodo anyị na-ajụ wee na-asị ha na-eme ya ụzọ dị n'obodo gị n'ime ime obodo gị. Ndị na-were ọchịchị ime obodo ha na-achọ ọfụma, ha na-echeta ndị ha na-achị, ndị ezibugasịrị ha na-ajị weta ndị ha na-achị, maka na nke bụ eziokwu bụ na ije n'obodo dị iche iche a wegasịrị mmadụ dị iche iche, were ndị na-anọchite ha, were ndị na-alụ ọrụ dị iche iche, mana oge ụfọdụ obodo were ndị gbara ọkpụrụkpụ na-akachasị ata afụ n'ihe gbasara mmepe n'ihe gbasara ụzọ. Obodo ụfọdụ na-abụ ha na-aga n'iru jiri aka jiri ịfụnanya na-echekwa onwe ha ma ọ bụ na-ahazi obodo ha na-eme na obodo ha na-aga nke ọma. Ọ rụzie n'oge ha ga-ebido ma ọ bụ wetaba mmadụ ma ọ bụ sị na ha wetara onye gbara ọkpụ ga na-anọchi ya, ma ọ bụ jikọọ onwe ha wepụta ndị ga na-anọchite anya ha ma ọ bụ na-achị ha. Oge ụfọdụ ọ dịghịzie ka atụmatụ a ha tụrụ buteziri awọm, maka na ọganiru ha na-emebu, ha ji aka ha emebu, ha niile gazi na nwere ike ịda na-akpụzi afọ n'ala. Echetara m na ewere oge anọgidere na obodo dị iche iche n'ala Igbo na-ewe otu ehibegasịrị ga na-afụ maka mmepe obodo. Họpụta onye isi ya na ndị ga na-afụ mmepe obodo, họpụta eze obodo, eze na-alụ nke ya, ha na ndị otu mmepe obodo a na-alụ obodo a na-aga n'ihu. Mana ịgwa nke bụ eziokwu, obodo ụfọdụ jiri ihe a mee obodo ha bụrụ ịgba, mana imirikiti obodo n'ime ndị mere otu a ka mmekwa otu a mere obodo ha nkewa, ntamu, asịrị, okwu na ụka, obodo ị na-aghachi azụ, ọchịchịrị wee juzie obodo ahụ. Maka gịnị? Kama ndị ahụ n'ọkwa ga na-alụ ọrụ ha, ụfọdụ n'ime ha agaghị ama ihe ha na-eme, ụfọdụ n'ime ha ebighị n'obodo ebe ha aha ọha ọkwa ka ha lụọ, ha nata na-akọrọ ha ihe ha na-eme, ọ na-efe efe na ntị. Mana akpọba okwu ndị nọ n'otu a, ndị so emepe obodo, ọpụta wee jesasịta afọ obodo ya, wetakwa n'ozi enweghị gị ga-afụ. Ụfọdụ bụ ndị na-eme nzukọ kwa ngwụcha ọnwa n'ime ime obodo. Ejụọ ụfọdụ uru nzukọ ha na-eme pụtara, a ga-achị gị na ha amaghị, kama na-akpara kọọ ọnụ. Ụfọdụ emebe iwu amaghị na ọ bụ iwu ga-eme ka obodo gaa n'iru ka ọ bụ iwu ga-eme ka obodo gaa na-achị azụ. Achọba onye ha na ha ga-akọ ọnụ. A ga na-eme nzukọ a kwa ọnwa, ị gaghị afọ ihe metara. Anyị jere wee gbaa obodo isi ụzọ gara ụgbọ ọka nara gaa Mburubu. Ndị Igbo, ndị Nkanụ chọrọ enyemaka maka na ụzọ ahụ ịgwa gị nke bụ eziokwu, ewere ka ọ dị na ụzọ Mburubu na-agaghị akpa ya aka. Obere akwa ha rụrụ kemgbe ka bụ ihe dị ebe ahụ ugbu a.
kemgbe afọ kwuru afọ. Isi ụzọ na-ara ụzọ adịghị ya, o mebitala, mmiri zoo, echeghị m na ụkwụ ga-aga ebe ahụ tupu akụbazie ihe dịka ụgbọala. Ewebe ị ga-elu si na ụgbọ ọka ụzọ emebichiela. Anyị na-ajụ mmadụ ọ nọzikwa n'obodo ahụ. Ndị mmadụ gbara ọkpụrụkpụ ka anyị ma si obodo ahụ, bikonu meenunu ka ụzọ banye n'obodo, ime obodo Mburubu, Nara nakwa obodo dị iche iche na Ụgbọka. Ị bịa na-agba anị n'obodo nke m, Ogbeke enweghị ụzọ ma ọlị, Ukwuruta enweghịkwa n'ụzọ, mana o teela ọ na-abụ achọ ịzọ ọkwa ọchịchị maọbụ ahọpụta ndị mmadụ, abịa ha fegharịsị akpagharịsịsịa asị na a na-abịa ewere ike ewere ka o si mee ote narị ekpota aja bịa metụtụ gaga nke ahụ aga. Mana ka ọ dị ugbu a, ka ọ dị taa, enweghị ụzọ emebichiela. Ọgbatumtum ị ga-ama n'ụzọ ọgbatumtum na-enweghị ike ịgba, olubezie ụgbọala. Amaghị m na ọdụ otu ahụ n'obodo unu. Ngwalee n'obodo na-abọ ọ bụ so ofu ụzọ na-aga. Ana m ekwu maka Ogbeke Ukwuruta na-agba anị, so ofu ụzọ gara ya, mana ụzọ ahụ gara ya adịghị mma chacharị. Ewezie ka a ga-esi wee kwa ụzọ ka ụzọ a gaa si ebe a gaa Kpaugo gaa Magunze si Ukwuruta sikwa Ogbeke wee gafee mmiri amarịka asụ, mmiri asụ. Kemgbe ka a na-asị na-aga ịbatazie ofe eruchichiela ebe niile. Mana echetara m na oge a na-ewebeghị ndị otu ọchịchị obodo, ndị otu mmepe obodo na ndị ntorobịa na-abịa apụta ọ na-elu n'oge dị ugbu a, n'oge mmiri, fụ ha ka ha na-alụ ọrụ ụzọ. Kemgbe e were ndị ọchịchị mmepe obodo, anyị agaghị asị na ihe a bụ ihe a pịara aka ndị alụ. Amaghị na ha ka nọ ya, mana a na-anụ na ha na-eme nzukọ kwa ọnwa. Ihe a na-eme na nzukọ ka ya mara. Obodo tụ a ka ọ dị n'obodo dị iche iche, mana e were ndị gbara ọkpụrụkpụ n'obodo a. Ikwuo asị na ikwuo kere ihe ga-eme maọbụ na a na-eme. Onye jụọ ajụjụ oge ụfọdụ asị pụta ya gbuo maka na ọ jụrụ ka ihe ga-esi wee dị mma. Mana ụfọdụ oge anọkwa ebe ahụ a na-asị na ndị ọchịchị etiti, ndị ọchịchị nke a, ndị nke ọzọ, a na-akọ ha ọnụ. Mana obere ọkwa a enyere gị ka ịhazie obodo, kama obodo ga na-aga n'ihu, obodo a na-ana azụ, ịnọkwara ebe a na-eme tụtụ gaga, na-ewe ya aka enu. Anyị chetara na ọnwa one na one ka aka na-achị obodo Enugu Burus gbasiri mbọ ike, gbachie mbọ ike, wee sị ka eje n'ime obodo a jụgasịa ndị mmadụ mkpa ha. Nke kachasị mkpa ha n'agbanyeghị n'obodo were mkpa karịrị, mana nke kachasị si ha jiri aka ha họpụta ihe, amapụta ego. Burus egbughị oge, o buru ego bunye ndị obodo. N'eziokwu obodo ụfọdụ gbara mba jiri ego ha mepụta ihe afọ n'anya bara ha uru ugbu a. Mana ewu obodo ị ga-aga, ego a ọchị obodo Enugu nyere si ka eji mee ka obodo dị mma, ka ihe ọma bata n'obodo, ka ndị obodo wee were ya wetagodo ofe ọkpụrụkpụ ihe. Ha jiri aka ha ghọta ofe ọkpụrụkpụ ihe mee. Ụfọdụ enweghị ike ịtụ aga ma ọ bụ si na ihe a bụ ihe a eji ego mee. Ụfọdụ bụ ndị kama ha ga-akpa alụ pịa aka mara ihe ego eye ha ga-apụta ga-alụpụta, akpọ ndị ọkachamara enyocha, ha emeghị nke a. Ụfọdụ jee mebe ihe ọ ga-abụ ruo taa ruo echi, ego ahụ akụkọ ka a na-akọrọ ya. Ụfọdụ ebere nke ha were ewe ha ga-ahazi ya, ha kutuo si ka alụba, lụkwa na-alụ.
nke ha were ewe ha ka nọ na jigoro na-aga nke ha adịghịzi, mana ewere ihe ọ ga-asị na ha wepụtara obi ha dịka ndị fụrụ obodo ha n'anya, eweriri ihe ha ga-eji ego ahụ mee ego ahụ abara ime obodo uru. Ọkwa ndị a ga-apụta wee na-ata dị iche iche ụta, mana asị na unu mee nke unu n'ime obodo, enweghị ihe gbara ọkpụrụkpụ. Ị ga-apụta asị gị mee, ị ga-apụta esi n'eti ihe a na kemgbe e nyere gị ọchịchị na ihe a bụ ihe ị mere, ikwuo ịchọba onye ị ga-ata ụta. Nwanne, ọ bụrụ na ị gaghị emenwu n'ihe a, etinye akwụkwọ alụkwaghịm ka anyị ga-alụ wee pụta, ka alụ ụlọ, lụọ ọrụ, lụpụta ọrụ ọfụma, ka obodo wee onwe ha. Ka onye a ga-ata ụta ugbu a na asụghị ọfịa dịchichara ụzọ, kedu onye a ga-ata ụta na obodo na-aga n'ihu wekara si alụ ogwe gboo? Echetara m na gboo na ọ na-abụ ewere ka ụzọ na-esi adịghị mma ma ọ bụ na-ewe ka ọwara mmiri si waa ụzọ, ndị obodo na-eji ịfụnanya ha were n'onwe ha lụọ akwa mmiri ahụ agafee, ndị mmadụ na-aga. Mana kemgbe e webere ọkwa na onye a na-alụ nke a na onye a na-nekwa otu mmepe obodo, ọ na-afịa alụ efuzi ụdị ịfụnanya ahụ n'obodo. Kedu onye a ga-ata ụta? Kedu onye a ga-ata ụta ugbu a? Ị na-azọ ọkwa na ịbịa n'obodo gị ga-adị nke ọma, na obodo gị ga-eketa oke ha na ebe ọchịchị, ihe ọma ga-adị, nke ọzọ nke eme atịezie gị n'ọkwa. Ihe na-ebekarị njọ, ọchịchịrị ju ebe niile, ụzọ adịghị, akpọọ gị aka ịmara ka ị ga-esi mee, isi na gị na ndị nwe obodo na-akpa, ijiri ndị bu na-agba mgbere, ịfụnanya adịghịzi. Ihe kwesịrị ịbata obodo ada abatazi. Onye eji anyị aka ka isi n'ụlọ mara mma pụọ n'ama tupu ejebe tụba ndị ọzọ aka na emeghe nke a na obodo mere nke a na onye ọchịchị nke a mere nke a mere nke ọzọ. Nke gị nọ n'ime ya, gịnị ka ị mere? N'obodo nke gị atinye gị n'ọkwa, kedu mbọ ị na-agba? Agwara m na ụfọdụ na-abụ afụrụ ihe ọma, ọkachasị ka a ga-esi nye ndị ntorobịa ọrụ ụfọdụ maka ihe a ga-ewetata ya n'akpa ha, maọbụ ụfọ ya maọbụ ntamu ha akwụsasịa ya. Agwa m na o teela oke m kwuru n'obodo m ewere ebe ụmụaka megidere chọpụta wee sie na ha ga-aga n'ebe a na-enyere onwe ha aka maka ụzọ mmiri gara ebe a na-ekpopụta aja, ka a mara na a ga na-ekpota aja a ga-eji wee ndị nọ alụ ụlọ chọọ ịlụ ụlọ ha bịa bute ụgbọ na-ebu aja abịa na-ebu. Ndị ntorobịa ewere ya wee na-eme ebe ụzọ atinye aka ọrụ, ewere ka a ga-esi mee ka ihe na-aga aga ka emee ya, kama a ga-ahazigota chịkọta ndị ntorobịa, hazie ha ọfụma ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma, ka ụmụaka wee aka ọrụ. A sị na ha mere ihe a, iche na ndị ntorobịa na ọ bụghị ha ga na-edozigasị ụmụ ụzọ a na-echezi oge a ga-ewetazi ndị ọchịchị ga-abịa butezi ụgbọ nke ha dozie ya. Mana na ihe mere ejiri asịrị na ntakasị obi machie ụmụaka, ihe ahụ adịghịzi weezi nke ahụ akwụsị ya. Kọla asịrị n'elu, kọla asịrị na ana akwụsị ya. Ewere ihe asị na ọ na-eme. Gịnị mere na ndị okenye ndị nọ n'ọkwa ọchịchị n'obodo a ahazighị kpaa udo ka ihe a wee gaba? Mana a na-achọ ka a na-achọrọ ndị ntorobịa ọrụ ka ha were ihe ha na-eme, ọ bụ na ha wee ihe ha na-eme na-abara ha uru, a na-eweta ihe ha ji amịchapịọm alụ na ụmụ mbijọsị aka esi n'obodo wee pụọ. Mana ndị a na-eche ya ihe ọzọ ka ha na-eche, a na-achọ ọya gasị n'ọya asịrị. Anyị were asị tata na anyị na-ajụ gị n'ime obodo gị, ndị nọ n'ọkwa, kedu ka unu si fụ ha
mana isiokwu anyị kpọmkwem bụ ụzọ n'ime ime obodo. Agwara m unu na ụzọ gara na Mburubu gara na nke Ezeọha. Ụbọchị a ka m na Tochukwu gara na nke Ezeọha na-aga nke Ezeọha. Ọ fọrọ ka ụgbọ anyị tọ n'ụzọ maka na ụzọ adịghị. Anyị wee lue a na-aja anyị ike si na Chineke mere na mmiri ezoghị. Na asị na mmiri zoro ezo ihe eme. Anyị ọnọzi ebe a kpebezikwa ekpere ka mmiri ghara izo ka anyị wee ike na maka na mmiri zoo ezocha. Ị mara na akwazi m ihienu na-echezi ụbọchị ahụ ga-eti ka mmiri ka ọ gbatanatụ ka o wee fụtụ. Mana ewere ndị mmadụ n'obodo a, ewere ndị ntorobịa n'obodo a, ewere ndị kwesịrị ije ije n'obodo a. Ụfọdụ na-agba mbọ n'ezie, mana ndị ọzọ ha na-enyekwara ha aka na ndị na-agba mbọ. Ka ọ na-abụ onye chọọ ime ya aka, ọ chọba onye ọzọ achọba ka ọ ga-esi kodo aka ihe ọ ga-ekodo aka maka na ọ bụghị ya na-eme. Sịba onye ahụ asịrị, ụfọdụ agbụrụ asịrị sịba na ọdịna ka ewe ihe onye a chọrọ irite. Ọkwa onye chọrọ inye aka ka obodo dị mma. Ụfọdụ megidezie asịrị kalịa ha ike agụzie ha, obodo atọgbara dịka ọ tọgba. Obodo a na-achizi azụ kama ọ ga na-aga n'ihu. Biko tata anyị chọrọ ka ịyọọ ndị nke gị, ayọ ka anyị na-ayọ ka anyị cheta ka anyị dị na gboo ofe ụwa anyị n'anya. Anyị na-eje esi n'ụlọ mara mma pụọ n'ama, ọ na-abụ ọ na-eluo akwụ ọrụ ụzọ. Gee ntị, ọkwa ịmana ọ ịfụnanya ka eji wuo ọdụ ụgbọelu nke dị n'Imo. Ọ bụ ndị Igbo, ndị Imo atụrụ ego, imirikiti tụrụ ego si na ọdụ ụgbọelu a na a ga-alụ ya, emechaa wee lụọ ya. Obodo dị iche iche ije n'Ọhafịa ị ga-afụ akwa mmiri, akwa dị iche iche. Ọ bụ ndị ọgbọ dị iche iche lụgasịrị. Ka anyị ghara ichebe na olue na nchebe nke ndị a nke anyị ga-eme ka anyị mekene nke anyị n'ime obodo. Ewere obodo were ndị otu dị iche iche n'ime ime obodo na-eme ihe ọfụma, obodo ha wee dị mma. Icheta ịnụ na ewe obere obodo Ọhafịa, Abịrịba na ebe a niile a na-akpọ obere London. Ya bụ obere obodo oyibo. Maka gịnị? Ọ bụghị ndị ọzọ bịa mee ya, ọ bụ ha waji aka ha wee na-ahazi ya. Gịnị meziri n'obodo dị iche iche ugbu a? Ntamu, asịrị, ịkpa oke bịa karịzịa maka na ewetara ndị kwesịrị ịchị ha. Si ndị abịazienụ mee ka obodo gaba n'iru, ka unu na eze rụbazie. Ụfọdụ na maka na ehibe ha, ụfọdụ na ndị eze ha adịghị na mma. O ejizi ofe obi eme ihe maka gịnị? Ntachi na anya ukwu ka ọ gbukwara ya. Mana ka ha na-eme ihe a, ndị na-ata afọ bụ obodo na-ajụdere ihere ọ na-emedukwa ụfọdụ. Ịgacha na obodo ndị ọzọ fụ ka ha ji jikọ aka mee obodo ha na-aga nke ọma. I nwekwara ike ịkpọ ndị nke gị bata n'obodo gị ka ha fụ ka obodo gị dị. Ya bụ, biko chigharịanụ ndị nọ n'ọkwa n'ime ime obodo. Ka anyị hapụgodo ndị a ịkpọba Abuja, ndị nke ọzọ emere nke mba nke ahụ ị nọ na ya, nke ahụ ebe ahụ ị nọ, kedu ihe ị na-eme? Kedu ka anyị si chịkọnata ndị obodo gị? Unu jiri ofu obi dị ndozigodo nke unu nwere ike ime. Asị m na ije n'obodo ụfọdụ, obodo nke mma ụzọ chacha ofu ụzọ, sọsọ ofu ụzọ gara obodo na-abụ, mana enweghị nke ọgba ntutu m na-agba. Ndị ma nkanụ agba na ọfụma ga-agba ekebe. Ndị na-agakwa n'ụzọ ụgbọ ọka na-ara Mburubu ga-ekwukwa n'ihe gbasara ụzọ anyị na-ekwu maka ya. Ụfọdụ wee ike sị na ọ bụ ụzọ ndị ọchịchị etiti ma ọ bụ na ọ bụ ụzọ ndị obodo.
ama m na ọ bụ o wee ike ịgba ụzọ atụ ahụ mana nke gaziri n'ime obodo kwanụ kedu ka esi eje ije nke ahụ ha na-eje ama na ụfọdụ nwere ike ha na-ejekwa kwuo kịta sị ụfọdụ na a na-eche ka udu mmiri kwụsị mana ama m na ụzọ a na-eche ka udu mmiri kwụsị ekwube ya ewe ụzọ rugoro afọ 10 ma ọ bụ karịa kemgbe ka a na-asị ka udu mmiri kwụsị ka udu mmiri kwụsị udu mmiri kwụsị ekwube ihe ọzọ o wee ike otu a na-hafe anata eburu ofe aja fee metụtụ ga-aga metụtụ ga na a na-abịa nke a ga mmiri bịakwa okpochaziri ihe niile kama a ga-akwụ ụzọ dozie ụzọ ọfụma jiri ajikọ aka ọnụ mee ka ihe na-aga n'ihu a na-atọ ya na-ekwesịghị ịtọ ụta biko ndị na-ara ego ayere si ka edozie obodo ka ha wepụta ihe gbara ọkpụrụkpụ ha ga-eme ndị na-emebeghị nke ha jee mmụta n'aka ndị mere mara na ihe mere ha ji mee nke ha na-abara ha uru ugbu a ọrụ echi taba ụta abụ m Chizzy ọ bụ nzukọ ka anyị nọ na ya ugbu a anyị ga-agbapụ ọsọ ozigbo wee gbapụ ekwentị ihe anyị na-ekwu maka ya bụ ụzọ n'ime ime obodo kedu ka ndị na-achị n'ime ime obodo si achị ndị dịka ndị enyere ọlụ dịka ndị mmepe ime obodo ndị agha na ndị eze na-alụ nakwa ndị enyere ọkwa ọchịchị ime obodo kedu ka ha si agba mbọ ịfụ na ụzọ na mmepe batara n'obodo ọ bịa ka anyị na-akpa n'ụbọchị nke taa cheta na ọnụ ka bụ nzukọ ndị Igbo ihe anyị na-eme bụ iji asụsụ Igbo wee na-ekwu ka o si gbasata anyị wunye onwe anyị ndụmọdụ anyị anaghị akọ ọnụ ndụmọdụ ka anyị na-enye ịkpọ afọ gị ga-abụrịrị afọ Igbo ị gaghị agwa asụsụ Igbo ọgwa ma ọlị ị ga-asụ Igbo yele eye maka ndị na-ata aka anyị na-eti akara ekwentị ga-eji tinye ọnụ n'okwu wee gwa anyị ka ụzọ si dị na obodo nke gị bụ 09907711009 maọbụ 09902031109. Abụ m Chizzy Ani onye na-akpọ ndị ka mere nna ebe ka isi akpọ ngwa gaa n'iru nwanne o nwanne m nwoke n'obodo ụlọ unu nwere ndị otu a kpọrọ ndị mmepe obodo a na-ewepụta onye isi ya na eze ha na-alụ achọ iwepụta eze ọ bụ hawa na-ewepụtagasị ya maka mmepe obodo ewere ndị otu a n'obodo unu kedu ka ha si alụ ọlụ daalụ ana m anụ daalụ ise daalụ nwanne m daalụ ka anyị weziri onye ọzọ biko gwa m afa gị na ebe isi akpọ nwanne mmadụ odogwu ekenekwa gị nwanne ndị ka ebe isi akpọ ngwa gaa n'iru ụzọ dị na be unu kedu ebe Ebonyi nke bụ isi akpọ ngwa gaa n'iru
cheta na ọnọka bụ ọnọkọ Igbo biko ịkpa anyị gbachie mbọ ike sụọla anyị Igbo ele ya agwakwana ya ọgwa anyị achọghị ịnụ asụsụ ọzọ na-abịa asụsụ Igbo n'ọnọka ka anyị jiri ya ye ụwa anyị ndụmọdụ nwanne m nwoke nna m ihe ikwuru mana ị ga-agbachi mbọ ike wee na-asụrụ anyị Igbo na ịkpọ anyị n'ọnọka gbachie mbọ ike imere nke mbụ anyị mee ntị ka ya anụ ya chọzikwa ime ya ka ọ bụrụ omenala mba biko gwa m afa gị na ebe isi akpọ ọ dị ma ịnụgonu ya ịbụrụ onye Igbo jisi ike ka ịmụta Igbo na-asụ Igbo yele ya akwụkwọnara ya Igbo ọgwa gwa m afa gị na ebe isi akpọ biko kwuchie okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu ekelekwa m nwanne o onye eze onye ejerebe Chukwu onye ejerebe Chukwu ọ ga-adịrịrị gị na mma nwanne m ndeke ebe isi akpọ onye ejerebe Chukwu mgbaga n'iru nwanne mmadụ onye ejerebe Chukwu ewekwa ka o si ada ma anụchakwazi ihe na ekwu ọfụma mgbaga n'iru ọ dị mma daalụ nwanne ọ dị mma biko ịkpọ anyị ikwusi okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu ọ bụ nzukọ ka ị na-ege anyị na-ekwu gbasara ka ụzọ si dị n'ime ime obodo gwa m afa gị na ebe isi akpọ anyị anaghị agwa asụsụ ọgwa n'ọnụka biko gwa m afa gị na ebe isi akpọ nde ka ị mere nwanne efa m efu na ọ ga-adụrụ gị n'ama nwanne isi wee akpọ ọchụ ya ogbuzuru ewere ụzọ dị n'ala Igbo onye anyị ji wee mara na ego ndị local gọọmenti na-ewete n'ọrụ ha ọma na okpokpo ngene nke wụhụrụ ka mkpụrụ obi ezuru ike na ndụ ise ụzọ niile dị n'ala Igbo ebe etegoro obodo nwoke ahụ ka anyị ji wee mara ndị ọzọ bụ ha bịa ewere katakịla ị ga-asụrụ Igbo sụrụ oyibo sụọ Igbo nwanne m nwoke mere nke mbụ anyị na-amara nke ị ga-echeta mana ihe ị na-ekwu ọ dabara anyị amaghị ihe ị na-ekwu anyị anụgo ya anụchata ka isi kwuo ya biko ọnụka bụ ọnụka Igbo ịchọọ ịsụ Igbo sụọ Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo ma ọ bụkwa na ịmachaghị Igbo asụ i chere wee na-egere ndị mara asụ oluo n'oge ndị na-agwa ọgwa maọbụ oge ndị na-asụ bekee maọbụ nke a watara n'anya ụmụnna m anyị zuru ka emee n'ụlọ ọrụ anyị ebe a anyị na-agbasa ozi n'ụzọ pụrụ iche anyị nwere ndị na-asụ bekee nke ọma anyị nwekwara ndị na-asụ bekee awatara n'anya gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne adị m mma mbụ Igwe esi m eche m akpọ Igwe
gaa n'iru. Adela ba anyị bụ Effium. Onye na-achị n'okpuru ọchịchị ọha ukwu ọ na-agba mbọ rinne ebe ụzọ dị. Kama na nke kachasị enye nsogbu bụ ndị bi n'ime obodo. Ha ga-ekwe etinye aka ka anyị na-alụ ka onye nwa bụ onye isi na-alụ. Maka na ọkọchị nke gara aga site na ntụziaka Nwezomaanyị ọ bịara rụọrọ anyị ọrụ ụzọ si Effium wee gawa Akparata. Anyị nwaji aka anyị na-etigasị ọwa mmiri n'akụkụ ka mmiri ghara imebi ụzọ a kwụrụ bịa nkịta. Ya ka m na-ekwu abịa n'ime Igbo obodo onye ọbụla wepụta obi ka anyị ghara ịbụ na Igbo na-eme onwe ha. Ekenekwe m gị. Daalụ nwanne m, okwu gị a dara ya igwe, ekene m gị nke ukwuu. Ọ ya ka anyị na-ekwu na gboo na ndị obodo na-apụta na-alụ ọrụ ụzọ, mana ụfọdụ oge eche na ihe ga-adịzi mma bụ oge a ji ahọbazie wepụtazie ndị mmepe obodo n'obodo ụfọdụ ihe wee na-adaghachizi azụ. Kama mmepe ga na-abịa mmechi wee dịbaziere obodo ụfọdụ. N'elu nwanne anyị nwoke ihe ka o si kwuo ya, ndị ime obodo ka anyị jikọọ n'aka nyere onwe anyị aka. Onye a jụrụ ekwesịkwana ịjụ onwe ya. Gwa m afọ gị na ebe isi akpọ. Ndị ka ị mere nwanne o. Anọkwa m ndụ begokwanụ. Ọkawe ka isi ekwu m. Chukwu Emeka Ogbuchi na Nairo na Peze na-akpọ, mana ndị oyibo kpọ m Chukwu Emeka Ogbuchi. Chukwu Emeka Ogbuchi. Ọchị ya nwanne ya edoro ego na mma nna tinye ọnụ okwu n'ụzọ na-ere a gịnị na-eme? Ọdụ ka marụ n'ọba ga m zikpọ oge ọbụnọnụ. Na ndị ọchịchị elu ugwu amaghị m ibe ndị na-ala mere. Kemgbe ụwa ga-anyị bido na-eji mkpụrụ ụzọ anyị nụ, mana enweghị ihe ekwere eme maka udu mmiri. Ọkwụnụ ewe mmadụ na naira. Gịnị na-emezi? Onye nọ na onye isi na ndị igwe n'Enugwu anyị bụkwa onye naira. Anyị bụ ọtụtụ mmadụ, mana ọ bụ ndị na-ejepụta ibe anyị ugwu anyị bụ gọvanọ anyị bụ ndị naira ama ama, mana enweghị ihe na-ekwu maka ụzọ anyị. Ebe ahụ debere ụzọ n'ụzọ Mgbọọka. Ejiri ụzọ nke ụzọ Mgbọọka na-adụdụkwu mma n'ọbụ na a ga-achara anyị ụtọ ọgụ. Anyị adịghị enwe ejiji na-eji. Nwanne m nwoke agbara m ụzọ ahụ n'ụbọchị na onye gbacha ọchịrị ụgbọala n'aka. Ọ bụ ka m na-ajụ ndị ọbụla ọ maka na ha na-anọ na nke ọbụla na-acha ntụ nke ndị oyibo n'anya. Enyata na-anara onwe enweghị ibe na-eme n'ụzọ ibe na-ajọkakwa. Biko ana m arịọ ndị na-anọchite anya anyị na ọchịchị Enugu, ndị na-anọchite anya ndị mere ka anyị tụpụte gọvanọ na gọvanọ bụkwa na onye ama ama na-ege nji ụmụ ogbenye na amalite a ga-eme ụzọ mere. Ịchịkwa mụkwụ kpaeva ma kpaeva ndị nọ na agbakwa efa ha ahịa na ha na-anụ ha mawara onwe. Ọ dị mma Chizzy, ana m ekele. Daalụ nwanne m. Na-ịgwa gị eziokwu, ụzọ naira site Ụgbọọka ebe ha rụdebere Ụgbọọka naira Mburubu. Ama m ụzọ nke ha na nke be anyị na Ogbeke Agban na nke Ukuruta ka njọ, na maka na ihe nke anyị ji kara njọ bụ na enweghị ụzọ ọzọ eji afụzi. Ịgbata ha na Ogbeke na Ukuruta ụzọ adịghịzi, kama a ga-emepe ụzọ ka anyị na ndị akpa ugo si ebe a na-aga, ma ọ bụ si ebe a si na Ukuruta na-aga Amagunze ruo Ebonyi. Ha emepe onye ekwe oge niile na ife n'ụwa ndị ka emeka. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Nwanne mmadụ ndị ka ime. Ya gaziere gị nwanne m, ya gazie. Tinye ọnụ n'okwu nwanne m. Ndị ndu anyị na ndị ibe anyị amaghị ebe anyị ga-ekwute. Onweghị onye a na-ekwezi emere anyị. Mana ọ bụ ka echi iwe na anyị na-aja dukwutere obere na ama ha ga-ekwe n'uche merie. Ụzọ ọ dịrọ ebe n'ụzọ 90 maịl a iji ihe moto okoro omume. Ọ bụ ayọwa Chukwu ma ha ga-ekwetenu o mee aka n'obi ma mewere anyị ihe dị mma. Daalụ. N'agbanyeghị na ịgwakwara ya ọgwa mana nsogbu adịghị.
aga na-eme. Kedu ka anyị ga-esi mee ụzọ ime obodo ndị a na ọchịchị n'ime obodo were obodo gbara ọkpụrụkpụ n'obodo nke anyị n'ebe m ke m si anyị were ofu onye ndị gbara ọkpụrụkpụ karịrị mana ewegoro ebe obodo ewere onye chigoro nkanụ abịazie ọ na-agbanikwa gbanikide ike egwu kwa nwoke mmadụ ike egwu ya na ebe egwugide ya ọ ga-emekwa n'ụwa ya ọ nọ oji ije ekporo eja ụzọ ma dịka ọdụmma mana ga-emegide ihe a ruo mgbe one ndị anyị were karịrị mmadụ mana ọ na-adịzi ka ebe were ndị mmadụ wezie ndị mmadụ rie nne karịa ndị a na-atazi afụfụ ụzọ na-ata afụfụ mmepụ wee pụta na-eko ya makwa nke efu itoolu asaa otu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu efu na itoolu bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ okwu. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ndị ka ị mere nwanne o. Ndị afa gị na-ebe isi akpọ. Onye? Nwanne m nwoke kpọrọ anyị amaghị afọ ahụ ị na-aza mgbe ọ na onwego anyị jikwa m aka na eme anya n'afọ asịrị achọọ m ịkpa ụdị ndị na-aza afọ a enweghị ha na-akpọ ha anyị were asụsụ ha mana ya dịbagodo ndị ọbụla na-aza ụdị afọ a ị na-aza oke esi akpọ ha ọ bụ eche m na anyị bụ onye Igbo. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Ọ dị mma ka were ya ọzọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Gbadata ya. Afa m efu na gaa n'iru nwanne m. Ihe m chọrọ ịgwa enwere mmiri a na-akpọ n'ebe nke ọtọ. Ya na mechi. Abụ m ahịa mechie enwere mmiri a na-akpọ onye anụwa na-achị kịta bụ lokal gọọmenti anyị. Ya jichiri ike bịa kpọrọ anyị akwa mmiri gijigiji ọma. Akwa mmiri gijigiji ahụ dị ụzọ na mbụ nke gara na nke igwe ndị ameji n'akụkụ nke ọzọ n'akụkụ nke ụmụnachi nke na akwa mmiri nke gara site na nke ewuwe ọgwụ wee gbagote na nke edewe aka moto a na-aga. Nwanne m nwoke afọ m efu na okwu ị na-ekwu na-adaba mana ị mere nke mbụ sị gị mara na ichetakwara na ihe anyị na-ene ya bụ oge nzukọ ndị Igbo oge anyị na-anaghị eji asụsụ ọzọ wee na-ekwu okwu ebe a asụsụ Igbo ka anyị ji agbasa ozi wee na-akọ ka o si gbasata anyị mana ime na nke mana nsogbu adịghị ịkọcha anya ndị a na-agwa aghọtana. Biko ebe a niile a na-akpọgasị afa n'ụzọ adịghị ma ndị na-enweghị ike ịkpọ n'ụzọ adịghị n'obodo ha ka ọ bụrụ site na taa bugbo site taa gaba bugbo ndị niile ọ na-ọrụ na-enuru okwu ma ndị ntorobịa ma ndị eze ma ndị ọdịnala ma nwoke ma nwaanyị ka anyị jikọọ na aka dozie anụ be anyị na onye a jụrụ ekwesịghị ịjụ onwe ya ka anyị ghara ije na-ebutezi nkewa na ntakasị obi na ntamu na ihe ndị a. Oge ụfọdụ ilu a ndị ichie ndị gboo sụrụ wee gwa anyị si na obodo adịghị mma bụ uru ndị ize ka ọ ghara ịbụ ihe anyị ga-abịa ya obegwo na mara na ka ọ ghara ịbụ ihe a na-echebe na ụfọdụ ndị unu atịgasịrị n'ọkwa na unu na-eme ka obodo ghara ndị ịdị mma ka unu wee na-erite uru. Biko ka anyị mara na anyị bụ otu jikọọ aka ọnụ dozie anụ be anyị no. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Gbadata ndị ka ị mere nwanne. Ọ dịkwa mma. Abụ m Okechukwu esi m na Nsụka na-akpọ. Nwanne ndị ka ị mere gaa n'iru. Nsogbu adịrọ. Biko na-egbu oge atụmatụ anụ wepụtara amaka agbanyeghị na ebidoro m n'isi wee nụ maka ihe m na-ekwu na mbụ. Biko o nwere ụzọ si na n'ụzọ gabara obodo Igala o nwere ebe a na-akpọ Okutu o nwere ụzọ na-eme Nsụka ebe a na Nsụka ebe a ka ị na-ekwu na Nsụka gaa n'iru nwanne m. o nwere ụka ala ọ bụ na ọ gabara ụzọ ahụ gabara
Igala ha nwere oke ala ebe ndị Enugu na Igala ụzọ ahụ adịghị aga maka na eziokwu ka m na-agwa gị ha gaa n'iru ụgbọala na-aga ebe ahụ nke na-echi n'obodo anyị a na-aga ugwu tupu ị gafee ụzọ ahụ banye n'obodo Igala ị ga-echi n'ime obodo maka na ụzọ ahụ agara aga ọya ka m sikwa nwee kọwara unu. kedụkwanụ maka ndị ọchịchị ime obodo ndị unu were a na-eji ije unu ejikọ n'aka kwuo okwu ya mara ka a ga-esi ji ije ebe ahụ? Nwanne anyị nwekwara agbanyeghị na ụzọ ahụ abụrụ ọ bụ ndị ọchịchị etiti anyị nwekwara ọrụ na-ekwuru anyị na obodo anyị bụ mmadụ dịka ụtazi ndị omebe iwu mana ịmago iji gwa gị eziokwu ama m na bụ ụzọ ahụ mana oge ụfọdụ ndị anyị nwere bụ ndị na ọ bụrụ na ọ naghị agba ya ndị ga-ezuru ya zizuru ya ewere ndị ewepụtara dịka ndị mmepe obodo ewere ndị otu aha gasịrị n'obodo Enugu a ha na ndị igwe na ndị obodo ha na-afụ maka mmepe obodo ewere onye isi ha ehibere ha hibekwa ha na ndị igwe. Kedu ka ha si agba mbọ tupu o ruo onye anyị na-ekwu maka ya? Iji gwa gị eziokwu maka mụnwa amarọ m ma ha agago ekwesịrị ha mana m na-agwa gị otu ụzọ ahụ si wee dịrị kịta. Ọ dị mma na-ayọkwa na biko ka inyekwere anyị aka gwara anyị ndị ọ dị n'aka. Ama m n'ụzọ ahụ abụrụ ụzọ bụ onye na-achị anyị bụ Ifeanyị ugwu anyị mana nyanwa ka ọ dịkwa n'aka maka na anyị nọ n'okpuru ya ka o nyekwere anyị aka gwa ndị ọ dị n'aka ka emezi ya bụ. Gwagoro anyị ebe ụzọ ahụ dị ọzọ nwanne n'Okwutu. Ọ dị m ụzọ Okwutu daalụ dị na oke Enugu na Igala na ndị Kogi ọkwa ya? Onye ka m na-ekwu ya. Daalụ nwanne daalụ. Biko ndị niile ụzọ a ma nke Nsụka na ebe niile na ala Igbo n'ime ime obodo a na-echefu ha ile anyị fụ na n'ime obodo ka a na-akọ ugbo ime obodo ụfọdụ were ụlọ akwụkwọ ụfọdụ uwe gasịrị mana ụzọ adị agazi ya ịpụtazi ezipụ ndị mmadụ ka ha je lụọ ọrụ ebe a n'ime obodo a ụzọ agaghị adị ka ga-ejiga ihe dị iche iche na-eme mana ụfọdụ gbachiri nkịtị nọrọ ọ dị ka ihe ọ dị mma onye kwuo ndị a tinyere n'ọkwa kwesịrị ije na-eje ije onye jee jiri afa ndị obodo zọtacha oke ịzọtacha oke a nwanne menụ ka olu ọnụ ndị obodo iji afa ha jee zọta oke ka mmepe wee batabazie. Ọ bụrụ na ị mara na mmepe ụzọ baya ụmụaka ụgbọala na-agba ndị ntorobịa enwegasịrị ọrụ ọkwa na ya na-ebute mmepe a ụzọ so na ihe mbụ na-eso ebute mmepe n'obodo. Ndị mba ọzọ ewere ebe a na-abịa were ihe eji mara obodo unu ha na-abịa azụmahịa unu mana ụfọdụ were afịa gbara ọkpụrụkpụ mana maka na ụzọ adịghị ewezi ndị na-ejezi azụ ha afịa ha mechazie kọchasịa ugbo na ihe ha na-akọ n'ugbo bupụtazie ya ọ nọrọ ha n'aka maka na enweghị ndị bịara azụ ya maka na ụzọ adịghị ha ga-eji wee bịa. Biko ayịyọ ka anyị na-ayọ ma nwoke ma nwaanyị ọ dị m n'aka ọ dị gị n'aka ọ dị nwoke ọ dị nwata ndị ntorobịa ọ dị ndị a tie n'ime ọchịchị obodo ka anyị gbadoro ụkwụ na-ekwu ya n'ụbọchị nke taa. Ọ bụghị ije taba ndị nọ na Abuja ma ọ bụ ndị nọ na ọ bụ ndị nọgodo anyị họgoro maka na ihe eji họọ ha n'ọkwa bụ ka ha wee na-abịa alụ ọrụ na-abịa agwa ndị nọ n'etiti ka ha wee na-akpa achịkọnata ndị obodo ọnụ ka udo wee na-adị ka ejikọ aka na-eme nke ha nwere ike ime ka esi n'ụlọ wee mara ama pụọ n'ama. Mmadụ nne na abụọ ka m ga-ewere anya na-apịcha. Gwa m afọ gị. Ndị ka imel nwanne ọkwa na onye dị ndụ ka agụụ na-agụ nwanne mana Chineke ga-eweta ihe a ga-atinye n'afọ ya bụ nri dị mma. Biko ka ebe isi akpọ gwa m afọ gị. Echekwa m ụzọ n'ime Enugu ịza ọnụọgba. Ngwa gaa n'iru nwanne gwa ya afa gị. Ụzọ
ụzọ adịghị mma ebe ahụ ụzọ esi abata irute na ọnụọgba ebe ahụ nwee ebe ụzọ dịrị aga. Kekwanụ mbọ ndị obodo na-agba ndị eze ọdịnala ndị obodo na ndị na-alụ afọ maka mmepe n'ime obodo a kedụ mbọ ha na-agba ịfụ na ụzọ batara? Ịbịakwa ebe a ịfụ na ndị ime obodo na-agbakwa mbọ. Ha na-eji aka ha na-arụ ya n'ụwa. Awachikwa rukwa n'udu mmiri. Ya bụ na ihe ị chọrọ ugbu a ka abịanyere ndị obodo aka. Ndị obodo na-agba mbọ agbasi m ike. Ọ ga-adịrị gị na mma nwanne. Oruo na ngwụcha nwa kịta ị ga na-afụkwa ha onye ọbụla akwụsị ibe ọbụla na Saturday morning. Ọ dị mma ka anyị were onye ọzọ ịsụọla anyị bekee anyị achọ bekee ebe a. Nwa m afọ gị na-ebe isi akpọ. Maazị Chizzy na-ekene m. Ene ka ị mere nwanne o tekwala. Odogwu onye isi ọkanga ije maka mmechi ugwu na onye gị na-eto ọkanga. Amechi anọ nso. Oke ọ dị ka ịma na mkpụgharị ka eji elewa nke. Mbugharị ka eji elewa nkwụ nwanne gaa n'iru. Ọkụ Igbo na-ekwu nwanne gị nwoke na-ekwu na esi m akpa ugo ogologo ezi ndị ụlọ. Ogbuzuru ọfị ya gaa n'iru. Igbo na-ekwu gaa n'iru. Ịmana Maazị Chizzy anyị ihe ọnụ nkakị jikwa nte ogologo edo maka na o jiri ya na asa nne ya. Ọ bụrụ na o nwetara ihe n'ime na nsogbu aka ana m ekwu na enweghị ụzọ ọbụla na be anyị chacha anyị. Ọkwa n'ogologo eji akpa ugo. N'ogologo eji ndị ụlọ akpa ugo ụta m si ekwu abụ m onye Amerịkan n'ogologo eji ndị ụlọ. Ekụtakịta ịwa akwa mmiri dị n'ugbo ogu anyị na ndị ama ugo si ejekọrịta na be anyị. Ọ dara nke bụ na mma nji m ụkwụ gafee ya. Nwanne mana e nwere ndị ewepụtara ndị ahọrọ ọkwa ọchịchị ime obodo a kedu mbọ ha na-agba ha na ndị eze? Ana m agwa gị sị gị na usoro okwu ọnụ mgbe m ebi ebe ahụ ọkwa a na-ekwu na-ewe ndị na-elekọta ndị na-achị eji n'ime ọhịa kịta enwenugokwa nke anyị fụ ndị Fulani chekwa eji ya wee gafee n'ihu obodo anyị n'abalị tata. Ewutena gị achọ m ka okwu a ka ekwuo ya ka ọ daa ụda. Ewutena gị biko maka oge anyị ga na-ejizi nwayọ wee na-apịachizi ya mana ya akpọọ na kemgbe. Biko gwa m afa gị na ebe isi akpọ bee ya nkenke. Hello, Chizzy. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Chizzy dị mgbede ọma. Ndị ka ị mere nwanne o. Ọ dịkwa mma o. Ngwa gaa n'iru. Ebe ka ị akpọ? Esi m Enugu akpọ. N'ebe n'Enugu nwanne o n'ime obodo ebe. N'ime obodo ụwa. Ngwa gaa n'iru o. Maka okwu iji wee bịa na mgbede ọ maka mụ na-ekwu maka na-ekwupụta maka saịdị obodo m abụkwa m onye Nsụka so ọ dị mma biko otu a ka anyị ga-eji wee pịachi ya biko ya ewutela unu ndị chọrọ ịkpọ na ndị okwu ha na-abata isi ndị chọrọ ichi ọnụ okwu ya ewutela unu mana unu were ozi a jienu n'obodo jikọọ na aka ọnụ ka anyị si n'ụlọ mara ihe ndị obodo nwere ike ime. Biko ọ bụrụ na ahọrọ gị ọkwa dịka ndị mmepe obodo na-achị ime obodo jichie n'ike mara nke ị ga-achịkọnata ndị obodo gị ma nke unu ga-eme na-ejeshi ije ịkwa ụzọ unu ike na-ekwuchi ya ike. Enwere onye ga-eme ya na ọ bụrụ na ime ya na ndị obodo eme ya onye ọbụla na-azọ nke ya zọba nnụ ka mmepe bịara n'obodo unu mana ka a ga-esi mee ya bụ ịdị n'otu gbuo ịfụnanya jikọ aka dịka ndị Igbo si mee eji ofu ogbe alụ ọlụ ọ na-agba akwụ ọlụ ụzọ onye ọbụla apụta bịa lụọ ọlụ ụzọ n'ebe ha na-alụ ọlụ ụzọ ka a na-anọ kpalụ ka a ga-esi wee mezie ka ụzọ kara mma.
ewe obodo bido ya na gboo otu ọgbọ ha alụgo atụmatụ ihe ha ji akpa nganga bụ ihe ha mepụtara n'obodo ha ije n'obodo ụfọdụ ifu ndị lụgasịrị ma ụlọ akwụkwọ ifu ndị lụgasịrị ma ụzọ ifu ndị lụgasịrị ma akwa mmiri ifu ndị lụgasịrị ana m ekwu ọkachasị na Ọhafịa Abịrịba na obodo dị iche iche ijekwa na Anambra ewe ndị na-eme ya ebekwa n'Enugu ewu ụfọdụ ndị na-eme ya ije na Ebonyi ewu ụfọdụ ndị na-eme ya mana ugbu a ọ ka aka n'ime ime obodo ụfọdụ adịghị eme ụfọdụ adịghị emezi ụfọdụ adịghị apụtazi wee nyere obodo aka jikọ aka ọnụ wee mee mana obodo dị iche iche n'ala Igbo mana Imo a na-eme ụfọdụ apụta jikọ aka ọnụ mee ka obodo wee na-aga n'ihu rụpụtara obodo ihe ọma mana ugbu a ewezi ka ọ dị biko ụmụ Igbo dododododododo nebara nụ ime obodo anya ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma cheta na ọnụka abụọ ọnụka Igbo asụsụ Igbo ka anyị na-asụ ọ bụ tobel bere ụwa niile wee na-afụ anyị n'ebe niile ịchọ iwe m ije n'ọnwara ebe a na-ezikọrịta ozi chọba Chizzy anị chọba Kpakpando ịfụ ya anyị na-akpakọrịta ekele m Tochukwu nwa Chibueze na-ekele Igbo niile ma na-asị ka anyị jikọọ n'aka ọrụ mepee obodo anyị ala Igbo dị mma ọ dara anyị niile Chineke gozie ndị Igbo niile cheta na abụ m Chizzy anị biko ka okwu dịba Chukwu